eto yagaba ọsọlọkụ tie buje kuwe yeje ma ibenebe buje kuwe do deri papa mauna deri ochetere ibenebe ogo baba na chi akoko deri papa mauna ndị na-eje ọlụ eje ọlụ ndị na-eje aja ejebe aja mbụlị gbamuziwe tradition be this one. Yes. Now we don't do am. Yes. Now our grandpapa live am for us. Yes, bro. And if you do am, you no go regret am. Thank you very much.